abịatala n'ezumike ọ bụrụ ka na-esonyere anyị gba anyị ka nakwa na ahụike vakụ. Anyị na-eleba anya gbasara umeju mmadụ. Ọtụtụ ọrịa nwere ike imetụta umeju gị ma ọ bụ ihe nwere ike ime ka ị wee chekwaba umeju gị dịka anyị chọrọ ileba ya anya kịta mụ na onye ọbịa m ka nọkwa n'ebe a. Nwanne m nwaanyị dịka m gwara ndị na-enene anyị tupu anyị gaa ezumike, kedu ihe mmadụ nwere ike imegasị ka ị wee chekwaba umeju gị ka anyị ghara ibute ọrịa ndị a? Ndewo nwanne m nwaanyị. Ọtụtụ n'ime ihe anyị kwesịrị iri ndị oyibo na-akpọ ya prevention. Prevention. And ha sịkwa na mgbochi ka mma karịa ọgwụgwọ. Mgbochi dịkwa mma karịa ọ galaghị ọnụ karịa ọgwụgwọ. So ọtụtụ n'ime ihe ndị anyị kwesịrị ime iji gbochie ọrịa umeju ahụ, ya bụrụ na ị bụ onye na-aṅụ oke mmanya, kwụsịtụ ya. Ya bụrụgo na ị na-aṅụ otu bọtụl ede, ọ dịghị njọ. Ọ bụrụ onye ahụ ihe ediwu onye na-edinwu, but ọ bụrụ na ịnwe onye na-aṅụ ọṅụchie na-aṅụtụ ya now in moderation. Ụfọdụ na-eme na ha ṅụma aṅụchazie adabazie n'ilo, mana ka mmadụ ya esirigide nnọọ ihe erigide ma ha mgbe afọ juru. Ọzọ bụkwa o nwere some risky behaviors like ịbụrụ onye na-eme ihe nọ na skirt, ihe ọbụla nọ na skirt adịghị mma. Nke wu ndị di anyị ma ụmụ anyị ndị nwoke ka anyị na-agwa nke ugbu a, ma ụmụnne anyị ndị nwoke, ọwụsọ ndị di anyị ma ụmụ anyị ma ụmụnne anyị ndị nwoke. Ịbụrụ onye ihe ọbụla nọ na skirt na-adị mma, adịghị mma. Use ihe a na-akpọ kọndọm were kpuchie ihe ahụ, imechakwa gị kpufu. Gị bụrụ ụmụ okorobịa na ụmụ agbọghọbịa, mgbe nwere nke a na-akpọ tatu, ha bịa ha eseche n'isi ma nke a na-ese n'olu ebe a, ma nke a na-ese n'ike, iseche ya ha ewere jeans ha dị open. Gaa chọọ ezigbo ebe a na-eme ya ọfụma, ndị clean na-eme ya. Agakwala ebe bụ park, maka ịmaghị equipment eji mee onye ọzọ, ma ịmaghị onye ahụ bụ n'ahụ, ma onwere this liver infection, onwere this liver disease, abịa were ya mee gị nwa na onwe gị burukwa ya. Ọzọ bụkwa mgbe ọbụla ịchọ ịtụ ntutu, ahụ adịghị ịchọ igbe ntutu, ije ka agwọ gị, ọ bụrụ na ga-agba gị ọgwụ gbaa gị ntụtụ, ihe a na-akọwa, gawacha ụlọ ọgwụ. Asịla dị ka m gaa na nke nwunye di m ma ọ na nke nwanne m nwaanyị na nke na ọ dị ọnụ ala, gawacha ụlọ ọgwụ, maka ndị ụlọ ọgwụ na-eme ha mgbacha etufuo. Ụfọdụ n'ime ndị si na ha na-agụ ntụtụ ha mgbacha ha edosekwa ya, were ya gbakwa another person. Ihe ọzọ nwụkwa ụmụ agbọghọbịa ndị na-akpọpụ ntị, ndị na-akpọpụ ntị 3, 5, ndị na-akpọpụ n'imi, ọ dịkwaghị mma, ọ dịghị mma. Before gị gawa, lemechekwa anya ebe ị na-aga, otu esi akpọpụ gị ya. Ụmụ ihe ndị a niile ime ya avoid, ị ga-prevent ụmụ umeju, ọrịa na-ebute ụmụ umeju. Na ọzọkwa bụkwa ịgbakwara ụmụ nri a na-ehuju, a na-elume enume iji gote, dịka anyị rụtara ya aka mgbe ọ na-ebido. Ụmụ ihe a na-ere n'ahịa a na-enuwe erusịghị n'ọkpọ, a na-enuwe. Ọtụtụ ndị na-esi nri ahịa na-egokarị ya, ọkachasị ndị na-esi nri ahịa. Biko nụ, ihe anyị na-agwa unu, biko unu nyere ụmụ mmadụ aka, ọrịa karịrị akarị. Ndị na-esi nri ahịa, onye na-achọ ka o gote ya nga o buru ibu na nga ọ ga-adịrị ya ọnụ ala ka o were ree, ka o wee nweta oke uru. Ihe a na-agwa unu, biko doodonu, ihe ndị a adịghị mma n'ahụ. Dịka anyị na-ekwu, ọ na-afụra na ọ na-eso eme mmadụ bute ọrịa na-emetụta umeju. Ọ bụrụ ọka mma na ije egoro nke dị mma, etiri ego ma ree nri gị, tinyekwa nri gị
ego onye bịagorie na ọ garara ọnụ o rie ya malite ọdịmma kama nke mmadụ ya bịagoro nri gị o richaa ya na ọdị ọnụ ala oriri ọrịa ịfụ na ọ dịghị mma gbaaranị ụmụ ihe a na-enube ọkachasị na nke a na-akpọ tomato ịfụ nke ndị obodo a na-enube ya bụ ihe imere ụmụ ụwa ebere efu ihe mmadụ na-erihe n'ọnụ ya mkpu na-anọcha n'ime eziokwu ụfọdụ enwee na ya na-akpọ mkpuru anọcha n'ime ejikwagorie ma ose ha mkpuru abacha na mkpụrụ aha ga-apụtakwa apụta ị ga-eburu ya jee njem ụfọdụ bụ sef bụ ụmụ yabasị rere ere o rechacha na enube ụfọdụ ekpechapụta azụ ya enube asị gị na ekpojuo ya otu nkịta asị gị 15 naira asị gị na ọwesha ịbịa kporo biko ka anyị nyere n'onwe anyị aka ka anyị wee nọrọ n'ahụike wee rukwe akụ anyị na-agbara ọsọ n'ime obodo a anyị nọ n'ime gaakwa n'iru nwanne m nwaanyị. Ụzọ ọzọ a ga-ejikwa egbochie ọrịa umeji awụ iyi uzukwe ọgwụ n'ụzọ ekwesịrị isi ruzuo ya ọgwụ a na-aṅụ aṅụ ụfọdụ iwu ndị na-eme ha mbịa ha ga-ịṅụ ọgwụ ha ewere alcohol were mmanya were ṅụọ ọgwụ o nwere nke a ga-abịa sị egbunye ya egbunye mgbọrọgwụ onye kere eluigwe ka ala nkekwara ị ga-eji mmiri nwunye ya ma ọ shie ya eshie ị kwesịghị ị na-eji mmanya ọkụ na-aṅụ ọgwụ ụmụ ihe ndị a ọ ga-esocha na-eprevent gị nweta chere ya bụ na ndị a na-ere ụmụ ahịhịa mgbọrọgwụ a o nwere ndị ga-abụ ndị na-ere ahịhịa mgbọrọgwụ ha bịa ha sị gị igburie gị were asị gị were oroma nkịrịsị wee baa ya asị gị were mmanya ọkụ were baa ya ọ pụtara na ya bụ mmanya ọkụ eji aba ya na ọ dịghị mma ngwanụ gị onye na-ere mgbọrọgwụ ịfụna atụra na gị bọọlụ ọ bụrụ na ọ dị ihe a ngwanụ bịakwa ka ị bịa gbagbara ọnụ gị ọ dị mma ịgba were mmiri asị mmiri enweghị enemi were mmiri ma ị na-eshi eshi ma ị na-aba ya aba were mmiri ṅụọ ya ọka mma ọ bụkwara ọgwụ oyibo ka e nyere gị sị ya ṅụọ ejikwala alcohol aṅụ ya were mmiri ṅụọ ya ngwanụ ụbọchị anyị na-akụzi kwarapụ o nwere ụzọ ọbụla esi agwọ onye bụ ọrịa mmenju n'ụdị ọbụla ọ bụrụgodo otu ụzọ ndị oyibo si prevention is better than treatment mana ọ bịa ọwụọ nke ihe a ọ na-site na amara onye nwanyị ezigbo nri ahụ bụ ụmụ vitamins a na-enweta na fruits vegetables grape a in those days anyị na-ara grape ihe anyị na-eji eme a na-eji asa azụ ite ugbu a ka anyị matara na grape mana ilekwana anya nnukwu ifu na aha afụkarịzi ya ọ gara n'ọnụnụ a na-ere mkpụrụ anọ like this a na-ere 300 naira 400 ma ọ bụ na-efe ya afụ grape ihe ndị a mara mma ọ mara mma na mkpụrụ osisi na ma lemon ma orange ma ube bekee ma ụmụ anyị na-akpọ ya ndị Yoruba na-akpọ ndị ọcha na-akpọ ya walnut ụkpa ụmụ ihe ndị a ihe ọla ndụ ihe ndị atụ ilu ọ mara mma fumeju daalụ nnukwu ama m na gị bụ onye sonyere anyị n'ụbọchị taa na o nwere nnukwu ihe ịmụtara na ihe nke nwanne m nwaanyị Mrs. Chioma Okpogbe kụziri anyị gbasara umenju biko ihe anyị na-ayọ gị biko nyere onwe gị aka dịka m na-agwa m ụnụ mgbe ọbụla na aghara ndụ kpa aka onye ire eme gịnị erie ya ihe ọbụla anyị na-eme bụ ihe ga-abara anyị ụlọ ka anyị wee nọrọ na gịnị na ahụike mgbe niile wee na-agbakwanụ mbọ ọ ga-adịrị anyị niile na mma biko na-ayọkwa ka isonyere anyị n'izu ụka ọzọ na-abịanụ anyị ga-ewetakwara gị nke karịrị nke aka mbụkwa nwanne gị nwaanyị Esther Ugonweje biko anyị na-ayọkwa gị sị gị ọ bụrụ na o nwere ahịa ị na-azụ ihe ọbụla ị na-eme ịchọrọ ka anyị wepụtara gị ka mba niile mara maka ya ọkachasị ụnụ nwa ndị na-ere ọgwụ maọbụ na-emepụta ọgwụ maọbụ na-emepụta